Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ọ ka mma ịkụ akwụkwọ nri karịa ịkụ okooko, ya bụ flawa. O mesịrị Akụbụzọ aga kpọta ụmụnne ya nwaanyị abụọ ka ya na ya biri. Ha wee biri, ụmụazị ahụ wee na-aga akwụkwọ. Oge a chụrụ ha n'ụgwọ akwụkwọ, Akụbụzọ ekweghị akwụrụ ha ụgwọ akwụkwọ. Mgbe ọbụla ha nara ya ego ụgwọ akwụkwọ, ọ sị ha na egbe eburula ego ọ kara iji kwụrụ ha ụgwọ akwụkwọ. Mgbe ọbụla ha nara ya ego ka ha wee gote ihe dị ha mkpa, ọ gwa ha na ya egbe eburula ego ya kara inye ha. Ma ọ bụ ụmụazị a, ụmụ agbọghọ abụọ a bụ ndị na-arụrụ ya ọrụ n'ubi. O woro anyị anya na ụmụ nwanyị na-aṅụrị ekike nke ukwuu. Otu uwe ka ụmụnne Akụbụzọ jiri ya nọ n'ụlọ, jiri ya na-arụ ọrụ. Naanị uwe ọzọ ha nwere bụ uwe akwụkwọ ha. Akụbụzọ na-achịnye ha uwe ka ha yiri jee ụka na ozi dị mkpa, ma ọ na-anapụ ha uwe ahụ ozugbo ha lọtara. Ya mere, ha amaghị ma uwe ha na-eyi bụ nke ha ma ọ bụghị nke ha. Akụbụzọ achọghị ịsị ha chịrị uwe ahụ, n'ihi na ọ na-eche na ọ bụrụ na ya chinye ha uwe ahụ, na ha nwere ike ichi uwe ahụ gbaa ọsọ dịka ụmụ odibo ụfọdụ mere ya. Azụka na Nwagboo dị aha ụmụnne ya hụrụ na Akụbụzọ ajụrụ ịkwụrụ ha ụgwọ akwụkwọ na ịzụtara ha ụmụ ihe ụfọdụ dị mkpa. Ha jikere ịla obodo ha kama ha ịnọ na-arụgbu onwe ha n'ọrụ n'efu. Akụbụzọ chọpụtara na ha chọrọ ịla. O wee mesịa kpọọ ha, wụnye ha ọkụkọ ka ha gaa ree n'ahịa, ka ha wee nwee ike ịzụta ego e ga-eji kwụrụ ha ụgwọ akwụkwọ. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Ọkpakụ Erieri ka anyị chọpụta ihe mere na ya bụ akwụkwọ. Ndewonu, ka o mesịa.